Mundo mana egemente ekene kwa mụnụ biko na o nwere ihe na-eli ndị na-arụ nsị ka m nweta n'ụbọchị nke taa mana biko before then achọrọ m ka ikulu eda m biko ikulu eda na-egocha ntị gị ọfụma ka gbakwa na-arụ na-ege program ya because na program anụnwa ịchọ ka anyị bido kịta anụnwa bụ ihe anụnwa bụ gịnị ihe ya eme ndị mmadụ ka ha mee gịnị ka ha mụrụ ihe biko if you are born in a poor background ọ bụrụ na amụ gị na poor background bịa nso gee vidio anụnwa amụkwanụ gị na rich background ị bịakwanụ nso gee vidio ya biko before then m na-ebidokwanụ na ndị amụ na poor background ọ bụrụ na nne na nna gị mụọ gị na poor background n'itonite ọ bụrụ na ọ nwere ka family unu ka ọha ga ọ bụrụ na ọ nwere ka ọha ndị bụ unu onye ọbụla nọ with you na ọ nwere ka ọha ha biko ka nna ayọ gị isokwa na ndị nne na nna ha sogolu ụzọ wee na-eme ọkanga na street gịnị ka m na-ekwu isokwa na ndị nne na nna ha sogolu ọhịa eme ọkanga na street isokwa na ndị nne na nna ha bụkwana na gịnị mee na ha nwee friends dị highly connected na ha nwekwa friends bụ na nwa ha mechaa youth service pụta asị ya na biko nne nwa anyị nwaanyị ọ bụ business admin ọ bụ doctor ọ bụ lawyer ọ gụrụ nka ọ gụrụ pharmacy ọ gụrụ nke ọzọ ọ gụrụ nta gụọ imo biko wee na ya n'ọlụ ọ were afọ anụnwa jee meet ya onye dị otu anọ ya ewe gị n'ọlụ biko if you don't have that kind of thing that kind of connection pịa onwe gị apịa ma mee gịnị dosakwanụ onwe gị ofu ebe because na gịnị mee na amụrụ gị na poor background will never and will not stop you from changing the story of your family. Gee m ntị asịkwa m gịnị mee na amụrụ gị na poor background will not and will never change the story of gịnị of your family. It will never deprive you that fact. Maka na ndị na-asị m what do I mean? Now gee ntị to everything ọbụla na-eme n'ụwa never you gịnị rule out the area of being spiritual. Mamnunu ya asị na ọ matara na nwere ihe dịka spirituality. No, o nwere ihe dịka spirituality because na gịnị mee I will make this speech niile nkwe if God being so kind nwere ike mma quote Bible na aka but I will give you reference. I will give you example. Now o nwere ihe na-eme na our society bụ na o nwere ike efu nwaanyị ime na-eme nwaanyị ime na-esiri ike o ndị na-amụbara nwa for a very long time 20 years 15 years 30 years or 10 years asị gịnị na biko jee ife ụmụazị na-enyere ha saraka na-achụrụ ha aja ha ị na-enye ụmụazị can open your womb ịmụta nwa. Now ka ngwakwa gị ihe ọzọ o nwelekwa onye ifuru ihe na-esili ike sometimes asị gị oke na n'ijegojeje jụchaa ịmago calculate cha agbakọ wee mara that you have made up your mind to change the area, to change the climate of your home, to change that narrative bido na your family say na enough is enough, that you want to change it. Enwere ndị bụ na ụwa anụnwa ha pụtara na gị na ha ya na-akwa wheelbarrow together gị na ha mee gịnị ya na-akwa wheelbarrow mana efu onye ọzọ na-akwakwa the same wheelbarrow ewele ya lụọ ụlọ wele ya si from ịkwa wheelbarrow bido lebe ihe na table from ile ihe na table or rent a shop from there after 7-10 years if na most of ha nwa ndị otu ya na ha na-akwakwa wheelbarrow ọnụ ahapụgo wheelbarrow nwezi ike ụfọdụ na-ama conductor mana ya nwa megịnị si na that wheelbarrow ahụ wee pụwa. What does that implies? Two things mee that you will not really understand. Ọ bụrụ na gịnị mee na onye nke ọzọ nwee a different background because na ọ bụrụ ihe wọkụlụ okeke na wọkụlụ okafọ. Enwere ndị tonite n'ụwa bịa jụchie ese na be ha ewesị ya na biko na iya na-etete n'ime abalị eme ekpele n'ime abalị for 3 months imechaa ya na ihe dị iche ya dị. Nwekwanụ ndị ya pụta je kpagharịcha ha sị gị gịnị mee na jide ọfọ jidelu mmadụ ọfọ iwe na ihe na-abụrụ nke gị ime n'ihe dị otu a because na gịnị mee ụwa nwoke na ụwa nwaanyị abụrụ ofu. Ụwa nwoke na ụwa nwaanyị onwe nwoke bụ onwe ndị edela ha ya kpata ego at age of 20 when they akpata ego in their late 30s when they bụkwanụ ha ya akpata ego from 40 years gbadaba. O depend go begin inwe ndidi wee mala gịnị wee mala
ihe dịịrị gị. Then you will decide ya change your family background. Ọgụ a ka ọ dịziri ime gịnị ịmalụ what works for you. Ka nye gị story. Enwe one boy mee gịnị ihe bịa sibeli ike sigideli ihe ike ọ maghị ihe ọ ya eme. Olewa ndụ wee jigide jụọ ese wee jụkata ese. Ije jụọ ese abụrụkwa na ihe ejeje gbaa afa ọ na ejeje na nke dibịa ọ na ejeje na nke pastor. But I'm talking from experience. O jeje meet one pastor. The pastor wee say okay ya jegoro jeje jụọ mpịa. Si mpịa na o nwere mgbedo otu a mgbe ọ na-eti ikolobịa o ji eweli ihe na-abụrụ nke ya onye ahụ wee bụwa ya ọnụ na o nwere mgbedo otu a because na gịnị me most of us na-etonite our set most of you na-apụta na o nwere some things you cannot discuss with your father. E nwere some of you nwere some questions ihe ajụ your father o ma nsa gị ya. O nwere nke ihe ajụ your mother ịjụọ ya ajụjụ ahụ n'ezi ọ dọlụ gị kpọbata gị ime ụlọ sị gị na ka ebe isi wee nụ ihe a ka onye ezili gị ka onye gwara gị. So most times it's good to go back and ask questions. It's good to go back and ask your parents questions. If you happen to have the opportunity of your parents still being alive, you have every right, you have 70% chances of correcting the error of the past and setting a new track record for the generation you see in wee pụta. So this young man, mgbe je jụcha mpịa this ajụjụ a, mpịa wee sị ya yes. Na mgbe na-eti ikolobịa na mgbe ka na-eti ikolobịa no nwere ka ha si wee jeje mgbe aka na-agba ihe dị ha wee jebuli ihe na-abụrụ nke ha wee jeje lee wee ka ha wee solve godo. O wee sị ya na the pastor wee na-agwa na that man ha mere that thing bịa kwubie okwu n'isi ya because na some people ya asị gị there's nothing like spirituality about this life. Ichefuzi ya na ndị Igbo na-asị gị gịnị mee na iweta ihe nke izi jidelu mmadụ ọfọ, iweta nke izi icheela anyanwụ, iweta nke Igbo icheela anyanwụ, iweta nke eto icheela anyanwụ ka o wee bụrụ na iji ọfọ. Does it mean that na anyanwụ ya eso gị na-akpaghalị? But it represent the fact na ebe ọbụla mmadụ nọ n'ụwa anụnwa nọ, being you nwoke, being you nwaanyị, anyanwụ ya acha gị, ọnwa ya ama gị, so you can never escape it. So after we said and done, this man, the pastor will see this boy now, in order for you to be free from this thing, another man make fasting, another man make Jesus seed or give just yes a toilet. JJ making Sabbath toilet. It's such a just a continue on a toilet every day. Pota obono no noka obono prison yard obukwa motherless episode. JJ bo just JJ solo na the workers union eba JJ Sabbath toilet. So this guy will register now church group ha we be do gaboka every time I clean church. Then was no cover face toilet we Sabbath. This young man wear Sabbath toilet and answer. Within a space of 6 to 8 months, this guy will make here his father cannot do. This guy will be the maybe here papia na memoro. Maka mmadụ ya pụta na asị gị na onye amụ na family background na nwere isi. Like I said from the beginning, don't go and join ndị mpaghasugo ọhịa, because one of the biggest cry of every rich man today in our generation bụ na kedu onye ya anọchi this my legacy. Kedu onye ya anọchi, ọ bụrụ all the whole rich men niile nọ n'ụwa nwee gịnị nwee the opportunity mmadụ ebe bịa nọchi anya ha. Ewee bala okwu ụmụ nwaanyị mgbe na-asị gị na gịnị mee asụ nwaanyị ka na-eto agbọghọ, be careful of what you do now. Be careful of the things ị na-eme now, because tomorrow ị nwere ike bịa ime gịnị zaba ihe na marọ. Ịmana enwe some people ya bụ ha mụọ nwa tufue ha nụzi adị ime esibeli ha ike. Have you ever sit down and ask your father or ask your mother kedu ihe mee na our family? Ọ ya bụ amụrụ ụmụazị 10, out of that 10 niile ha amụrụ, out of 7 niile ha amụrụ sọsọ ịbụa nọ ndụ today. Sọsọ ịbụa ma gịnị nọ ndụ today. What happened? Mana ma gịnị story nke ya bụ for gịnị for another day. So biko ebe ọ nọ na-egecha ha ka barụ share this message ka ngwakwa unu na gịnị me biko ije na jesolu ndị kina ha na level ha ahụ. Always ask questions. Always be conscious of what you are doing. Always me gịnị mala na gịnị me na ihe na-eme na-agala okeke abụrụkwa the same thing na-agala okonkwo. Ọ bụrụ ha na-abụ
o nwekwa na ebe ejije na nwekwana ndị gị na ha yesu wee ji ije aha efe ụfọdụ a survive ụfọdụ anwụọ because na gịnị me grace differs. Biko ụmụnne m na ụmụnna m rocha ntị gị ọfụma and also na gịnị be as wise as serpent. Don't make the mistakes of your parents make. If you have the opportunity to ask your father question, if I can sometimes sit here Maggie and John Maggie, mommy, what is the best moment of you marrying my father? Dad, mommy, what is the best moment of you being an elderly woman? What is the best moment of you having a family? Ke si aga, ke si dele. Eju ampagi se mpagi, biko asumukta kiri neto nite na agba kedu what are the rules of life I have to obey? Because ije solo ndị ya bụ ha zukọta ha eweta unelie. The punishment a yenye onye zuru oshi bụkwa the same punishment a yenye onye megini sokwana wee na-eli dị ego. Because na gịnị me imansi maka na gota dị ebe a na ịmara ama na gota dị dị esi ka ijeje jump wa ijeje zụọ ịzọtaro ihe adakpu na gota ngowe dakpu na gota does not stop you from maka na ịmara na gota dị dị gota ya asị oke na onye amara na nọ ebe anụnwa ka mmeli ebe na-esi ilu enu ya maka na ọmara maka mgbọsị ọzọ ka o wee ma na gota dị dị no ime isi the step ime isi gị ya and they daa ọ bụrụ mmadụ niile daa today nwe opportunity binite echi. So because like I said, just the next topic I hear discuss about now. Have you ever asked your parents this question? Mpa emolomu 7, ma emolomu 7. Gini mezoju ebo no so for gini me. So because this program be here be na agent. Ina agotakwa na gini me na iji akonu uche. We na abia kai to Ili Igbo because a lot of things na akwado imebi in our society. God no mbozo ndị bai.